eji m aka na unu niile dị mma. Eji m aka na onye ọbụla gbagharịsịrị mgbagharị nke taa ma batakwa n'ụlọ ya n'udo. Ọ bụrụ na ị na-esonyere anyị na ya bụ ihe emume nke anyị bịara ime na mgbede a, idere anyị ebe isi esonyere anyị. Ọ bụrụ na ị na-esonyere anyị, idere anyị ebe isi esonyere anyị, ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Ihe anyị bịara ịkpa nkata maka ya taa bụ otu isiokwu dị ezigbo mkpa. Ọ gaghị egbu oge, agaghị etinye ọtụtụ oge n'ime ya, mana anyị si nnọọ ka anyị rụtụ ụfọdụ ihe aka, ụfọdụ ihe na-eme na be anyị. Unu ma na ihe a na-eme na chanel a na peji a bụ ihe gbasara ndị Igbo. Ihe ọbụla a ga-eme ka ala Igbo dị mma, okwu ọbụla gbasara ndị Igbo ka anyị na-etinye ọnụ ebe a. Wee bụrụ ihe anyị ji wee bịa na mgbede taa ka anyị tinye ọnụ n'otu okwu nke dị ezigbo mkpa. Kedu okwu anyị ji maka ya wee bịa taa ka anyị tinye ọnụ? Ụfọdụ ihe na-emegasị n'ala Igbo, ụfọdụ ihe ọ na-adị ka a na-eleghara anya, mana unu niile mara na ihe ndị ahụ ọ na-adị ka a na-eleghara anya na-abụkarị ihe na-emebi ihe mgbe ụfọdụ. Ọ bụrụ na bekee asị those things you overlook na-abụ ihe na-amata most times. O wee bụrụ ihe mere anyị ji wee sị ka anyị bịa na mgbede a ka anyị tụgharịke n'uche n'ụfọdụ ihe na-eme na be anyị bụ ala Igbo. Maka na anyị nwa bụ ndị Igbo, ọ dị ka otu ihe na-eme anyị bụ na anyị na-aka mma n'ezi. Ọ dị ka ndị Igbo, ọ dị ka otu aja agwa ụfọdụ n'ime anyị nwere bụ na anyị na-aka mma n'ezi. Anyị batakwanụ n'ụlọ, ya sị na a na-ebido n'ụlọ ama mma pụwa n'ezi, mana ụfọdụ n'ime anyị bụ ndị Igbo etufuola nke ahụ. Ụfọdụ n'ime anyị bụ ndị Igbo etufuola ya. Ọ bụrụ ihe mere anyị ji wee bịa na mgbede taa ka anyị tinye eke n'ọnụ na ya bụ okwu. Tata bụ Wenezdee, mkpụrụ ụbọchị 21 nke ọnwa Jun n'afọ 2023, bụ Wenezdee 21st June 2023. O nwere otu ihe bịara na-eme ka gasị na ọ bụ sọsọ ndị Igbo ka emepụtaziri efere mba ụwa, karịsịa iru akwụkwọ bụ Facebook. Ọ bịaziri na-eme ka gasị na sọsọ ndị Igbo ka emepụtara ya bụ application. Maka ụbọchị ọbụla ị gagharịsị bata na Facebook, ọ dịka ka gasị na o nwee ihe batara anyị nwa bụ ndị Igbo n'isi. Ma onye nke a na onye nke a anaghị akọ ọnụ, onye nke a na onye nke a na-ese okwu. Ma onye nke a na onye nke a na-ese okwu, onye nke a na onye nke a na-enwe kọsịkọsị. Mgbe na-asị kedu ihe na-emenụ ụmụnne m? Kedu ihe na-emenụ? Kedu ihe na-eme na anyị na-aka adị ike mgbe anyị na-alụso ụmụnne anyị bụ ndị Igbo ọgụ karịa mgbe anyị kwesịrị ịlụso ndị ama ọgụ? Kedu ihe kpatara na anyị nwa bụ ndị Igbo, ihe anyị kwesịrị itinye ọnụ na ya anyị anaghị etinye ọnụ na ya, kama ihe na-enweghị isi ka anyị na-etinye ọnụ na ya? Ihe anyị kwesịrị ị na-etinye oge anyị na uche anyị na ya anyị anaghị etinyecha oge anyị na uche anyị, kama ihe na-enweghị isi ka anyị na-etinye oge anyị na uche anyị. Kamgbe afọ gara aga, o nwere ihe bịara na-eme ka ọ bụ ara ji anyị nwa bụ ndị na-apụta n'iru akwụkwọ bụ ndị Igbo. Onye nke a ma onye nke a na onye nke enweghị nsogbu, onye nke a na onye nke enweghị nsogbu, ma ọ bụghị ndị ụka na ndị ọdịnala, ọ bụrụ ndị ọdịnala na ibe ha, ma ọ bụkwara pastọ na pastọ ibe ya. Ndị Igbo kedu ihe na-emenụ? Ma ọ bụghị odumeje na ndị native doctor, ndị dibịa, ma ọkwa na odumeje na ndị arọ ndị Izuọgụ, ọ bụrụ Brother Paul Chigbo na Mathias Ezeakụ, ma ọ bụghị ha, ọ bụrụ mmiri enwe iro na Eze Obi. Kedu ihe na-emenụ ụmụnne m? Kedu ihe na-emenụ? Ọtụtụ ihe na-aga n'ala Igbo, mana ndị mmadụ anaghị anụ ya n'ihi ụzụ a niile na-atụ n'efere mba ụwa. Ọtụtụ ihe na-eme n'ala Igbo kwa ụbọchị, ndị mmadụ na-anaghị anụ n'ihi na mkpọtụ karịzịrị. Ihe eji adistraktịzi anyị karịzị na Facebook. Ọ bụrụ na ị na-esonyere anyị n'ihe onyonyo a, idere m ebe isi esonye, ka anyị kelee gị n'ụzọ pụrụ iche. Amaghị m ka ọ bụ
ikuku mgbasa ozi bie na-enye anyị nsogbu na Facebook maka anaghị m ahụ ndị na-esonye na Facebook. Mana ọ bụrụ na ị na-esonye, idere m ihe ka m hụ edemede gị na ngalaba okwu ka m kelee gị n'ụzọ pụrụ iche. Ndị na-esonyekwana anyị na YouTube ekelekwa m unu. Mmadụ dịka Maxif Media ọ sị nwanne m nwoke daalụ rinne, ana m ekiri gị site na mpaghara obodo Australia. Ọ dị mma nwanne m nwoke, amaghị ka ịbụ nwoke ka ịbụ nwaanyị, mana nke ọ bụla ịbụ ekele m. Kedu maka Australia? Eji maka na ihe dị mma. Ka anyị lachie n'ihe anyị ji maka ya wee bịa. A sị m ụmụnne anyị, kedu ihe na-emenụ ndị Igbo? Kedu ihe na-eme na ọ na-akara anyị na-aka ewepụta ike anyị na-aka ewepụta oge ịlụso ụmụnne anyị ọgụ karịa ịlụso ndị ama ọgụ? Ọkwa mgbe gị na nwanne gị na-alụ ọgụ, mgbe gị na nwanne gị nọ na tigbuo zọgbuo ka ndị iro na-enwe efe ịbịa memina gị. Mkpụrụ ụbọchị ole na ole gara aga bụ Okongwu dibịa na Ayaya na Nando, nke ugbu a bụzi jee paakị okwu anyị ọnụ na akụ na-arata ugo. Kedu ihe na-emenụ ụmụnne m? Kedu ihe na-eme? Ihe a niile a na-ekwugharị, ihe a niile a na-ebugharị, ụmụ Igbo, ana m ekwu ya oge ọbụla, ka anyị nyere n'onwe anyị aka, ka anyị chịkọọ n'onwe anyị ọnụ. Ụmụ Igbo, ka anyị nyere n'onwe anyị aka, ka anyị chebekere n'onwe anyị echiche ndị Igbo. O nwere otu ihe na-eme n'obodo Izombe nke nọ n'ime steeti Imo. Enwetawala m kọl, nwetawa ozi, ike agwụzịa m. Nsị kedu ihe mere na onwe onye ọbụla na-ekwu maka ihe a, asị na ụjọ na-atụ onye ọbụla. Ihe ndị ebube agụ na-eme n'obodo Izombe. Ndị ebube agụ a na-ekwu okwu ha, ana m enwe nkwenye na ndị ebube agụ bụ ndị Igbo. Ma ọ bụrụkwa na ha abụghị ndị Igbo, onye ọbụla na-ekiri m, unu agbaziere m, unu nye m correction ma ọ bụrụ na ha abụghị ndị Igbo. Mana ana m enwe nkwenye because mgbe ekreetiri ebube agụ, ndị Igbo governors bụ ihe bịara together si na ha chọrọ ikreti security outfit after Nnamdi Kanu kreticha ESN, ekretizia ebube agụ. Ihe nna m ahụ ma ebube agụ a enwe central body jikọtara ebube agụ niile nọ na South East, ka ọ bụ steeti ọbụla nwere ebube agụ nke ha and the way they operate. Mana ozi anyị na-enweta na nke ndị Izombe a akarịzịa. Reports anyị na-enweta na Izombe maka ndị ebube agụ akarịzịa. Kedu ihe na-eme ụmụnne m? Nke m hụrụ taa, ahụgide m foto ụlọ karịchara 50, 50 ụlọ ndị mmadụ gbapụcharala agbapụ na ya. Ka m kpọrọ unu ụfọdụ n'ime ihe ozi anyị nwetara na ya bụ obodo Izombe. O nwebugo ozi nke anyị nwetara izu ole na ole gara aga, nke anyị jikwa wee mee ihe onyonyo. Mgbe anyị tinyere ya bụ ihe onyonyo, ọtụtụ ndị mmadụ ezitewezi ozi si na nke nwaanyị ahụ zitere anyị ozi anyị ji wee mee ihe onyonyo na o kwuru nnọọ obere n'ime ihe niile na-eme n'obodo Izombe. Tupu nye unu olu ndị zitere ozi ka anyị mechara ya bụ ihe onyonyo, ka m tinyekwara unu olu ya bụ nwaanyị anyị ji olu ya wee mee ihe onyonyo, maka ndị na-ahụghị ihe onyonyo nke ahụ, maka ihe na-eme n'obodo Izombe, ka anyị gere ya. Ka m bịakwanụ. Hello, good morning, sir. I don't want to mention my name because of security purposes, but I'm a native of Izombe and also a civil servant there. I'm just trying to tell you what is happening at Izombe recently. Though Izombe had problem with this Ebubago and the IPOP issue since last year. The incident have forced many residents out of their home, leaving the poor who cannot afford to rent a house in neighboring village in the town.
for some months, we've been buying and selling in Izombe peacefully, apart from when there is gunshots, because recently the army and the navy have camped at Izombe, very close to FMC, to take charge of security situation there. At times, the citizens move freely because some people feel secure because of their presence and want to come home. But recently, this Ebubago outfit do drive in Izombe. When they come to the market, they will shoot. Hearing the gunshot at the market, the women at the market, people at the market will just run for their life. What the Ebubago do is to steal their goods. Those who run without locking their shop, they will do away with their bag of rice, bag of beans, even loi fufu. Those women, those poor women that say the fufu, we call it loi. They steal their loi, they will steal fufu, they will steal whatever they lay their hand, they will steal from. They even go as far as going to a business area, people that charge phone. They'll pack people to phone. This recent incident happened on Sunday. Last Sunday, they were at Izombe. They stole from market women, carry fufu, carry rice, and every other thing. Then they went also to shops, this charging point site, and pack people's phone. Along the road, when they get boys, when they will arrest boys, ask them to transfer 10,000 naira. If you don't transfer 10,000 naira, they will arrest you, take you to state side where you pay yourself with 250,000. So those who are not able to leave the town, the boys are in the village, in the bush. Men and women, we are all sleeping in bush, staying in bush until they go, so that people can come back to their home. Well, the most annoying part of the activity is what takes place now at Obaku Road, the road leading from Izombe to Onitsha-Owerri Road, precisely at Ogu bus stop. Those Ebubago, they mount their vehicles, mount gear there. If you are a cyclist passing by, they will collect 1,000 naira from you. Motorists, they will collect 1,000 naira from you. If they see those boys, the ordinary boys, they can them, they take their phone, they side their phone, collect their phone from them. I am a teacher. The children are doing their SSCE exam at Izombe. So as I was going to school with a colleague who conveyed me in a bike, they demanded for the money. We brought our ID card. We showed them our ID card that we are civil servants. They don't care. The man brought a gun and cocked it. So my colleague had nothing to do than to give him the 1,000 naira on Tuesday. The same thing happened on Thursday, on Wednesday, and on Friday. Even today, that children have economies, we came late to the exam hall because of the same incident. The people are terrorizing the communities. Those of us that are working. Olu a na-akpọ bụ olu nke nwaanyị zitere anyị ozi anyị ji wee mee ihe onyonyo izu ole na ole gara aga. Eji m aka na unu na-anụ ya bụ olu. Akwa unu na-anụ ya bụ olu. Amaghị m ka ihe emume nke a anyị bịara ime na mgbede a si abụ, maka na abịa na Facebook anaghị m ahụ onye ọbụla na-ekiri, anaghịkwa m ahụ ndị na-ede kọment na Facebook. Amaghị m ka o si na ikuku mgbasa ozi bụ netwọk. Abịa na YouTube na-ahụ ụfọdụ ndị na-ekiri na YouTube, ndị na-ede ihe na YouTube. Mmadụ dịka o nwere onye dere ihe, o ji akaụntụ edere Nigerian Movies 2021, ọ sị na o si na Nasarawa steeti ekiri. Ekelekwa gị nwanne m nwoke. I recognize the presence of my very good friend Anna Tandi, even though she doesn't understand our language, but she loves following our programs. You're very much recognized, Anna Tandi. May God bless you for following us. Ihe a anyị na-ege ugbu a bụ nke nwaanyị nyere anyị ozi mgbe anyị mere ya bụ ihe onyonyo nke anyị mere. Anyị wee mechezie ya bụ ihe onyonyo. Ọtụtụ ndị mmadụ wee zitewe ozi.
ọ bụrụ na ị na-esonyere m n'ihe onyonyo a, ọ bụrụ na ị na-esonyere m n'ihe ememe a, biko otu ihe ọma ị ga-emere m bụ inyere m aka tụsaa ya bụ ihe onyonyo tụsara m ya nye ndị enyi gị, nye ụmụnne gị, ndị ya adị gị na ndị ọgọ gị, ka onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ọbụla ọ na-emetụ n'obi ka ala Igbo dị mma, ka o sonyere anyị na ya bụ ihe emume n'ihi na ihe na-eme n'ala Igbo na-agbazi mgharị. Ọtụtụ ihe na-emezi n'ala Igbo nke ekwesịrị itinye ọnụ, mana onwe onye na-ekwu okwu maka ya. O wee bụrụ maka gịnị? Ọ bụ ụjọ? Dịka m si anụ ndị mmadụ ndị a sị na egburu egbu na obodo Izombe, ha ka nkụ, ndị gbapụgoro n'ụlọ ha ka nkụ. Kedu ihe na-eme? Kedu ndị Imo steeti ji eme ọnụ? Kedu ndị a ama ama? Kedu ndị a ji ego? Kedu ndị a nwere ọnụ n'Imo steeti? Kedu ndị a nwere agba? Ndị Ebube Agụ a ọkwa ndị Igbo ka ha bụ? Ka ha bịara abịa? Maka ọ bụrụ ndị Igbo, ana m eche na onye ọbụla a sị ya lekọtawa ndị be ya lekọtawa ndị obodo ya, na onye a kwesịrị inwe obi ebere ụmụnne ya. Ana m eche na onye ọbụla a sị ya lekọtawa ụmụnne ya, na onye a kwesịrị ịma na ndị a bụ ụmụnne ya, na ọ gaghị eme ihe ọbụla ga-emetụta ndị a, ihe ọbụla ga-emerụ ndị arụ, ma ọkwanụ ga-egbu ha egbu. Kedụzi ihe na-eme? Ka anyị gere ozi ọzọ nke anyị nwetara n'ime ndị anyị nwetara ka nwaanyị a nyechere ya, nke o nyere anyị ji wee mee ya bụ ihe onyonyo. Ka m bịakwanụ. Hello, good morning, sir. 042 Solex, onye akụkọ. Ndewo, anọgidere m ihe otu nwanne anyị nwaanyị kwuru banyere ihe na-eme n'Izombe, nke o si n'aka gị kwupụta. Ekelere m gị ebe otu ikwu. Biko, ihe nnachi ikwu na ọ wụ eziokwu na ihe niile ahụ kwuru wụ eziokwu, mana ihe ọjọọ sọrọ kwuo obere n'ime ihe ndị mege n'Izombe. Onye nke a na-akọwa na ihe nwaanyị ahụ kwuru, na ihe niile nwaanyị ahụ kwuru bụ eziokwu. Akpọchaghị m nke nwaanyị ahụ n'ihi na oge adịghị, achọghị m ka ihe emume anyị bịara ime taa too ogologo. Akpọchaghị m nke ya bụ nwaanyị, mana onye a na-akọwa na ihe niile ya bụ nwaanyị kwuru bụ eziokwu, mana ọ nọ obere nwantị ka ya bụ nwaanyị kwuru. Ka anyị gaa n'iru gere ya bụ nwanne anyị nwoke. Ihe na-eme n'Izombe na-agba m anya mmiri. Mụnwa na-ekwu ihe a na ebe m nọ ebe a bụ ebe ọzọ na-awụghị Izombe. M gbapụtara kemgbe Nọvemba, ma otu si eri ihe, ma otu si abi. Onye a sị na o si n'Izombe pụta kamgbe Nọvemba. O teela aka ya bụ ihe si wee na-eme. O teela aka ya bụ ihe si wee na-eme. Bikonu, amaghị m ma o nwere ihe ọbụla na-emebu n'obodo Izombe. Ọ bụrụ na o nwere onye mara ihe kpatara ihe a, maka ihe nna jụ bụ kedu ihe na-eme. Ọ bụrụ na o nwere onye mara ihe kpatara ihe a, maka ana m ajụ onwe m, kedu ka mmadụ onye bunyere egbe ya chewe ụmụnne ya ga-esi nnọọ pụta kwa ụtụtụ ọbụla ma ọkwanụ kwa ụbọchị. Ihe ọ na-achọ bụ onye ọ ga-egbu, na onye ọ ga-amụ ụlọ ya ọkụ, na onye ọ ga-achụpụbe ya. Ọ bụrụ na o nwere onye mara ihe kpatara ya bụ ihe, o nwere ike ọ bụrụ na m anụchabeghị ya bụ akụkọ otu o kwesịrị, ma ọkwanụ otu ya bụ ihe si wee bido. Ọ bụrụ na o nwere onye ọbụla mara ihe kpatara ya bụ ihe, biko deere m ma ọkwanụ kpaa anyị n'ekwentị. Ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ okwu, akara WhatsApp ị ga-akpọ, akpọkwala na direct line n'ihi na anọghị m obodo Naijiria. Na WhatsApp ka ị ga-enweta anyị. Ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ okwu, ị nwere ike kpọọ n'akara WhatsApp nkịtị 7 nkịtị 4 5 8 6 3 6 3 7. Ka m kpọọ ya na bekee 070 458 636 37. Ka m kpọkwa ya n'Igbo ma kpọkwa ya na bekee nkịtị 7 nkịtị 4 5 8 6 3 6 3 7. 070 4586 3637. Ọ
ọ bụrụ na ị chọrọ itinyere anyị ọnụ na ya bụ okwu ịkpọ anyị na ya bụ akara WhatsApp ka anyị nabata gị. Ọ bụrụkwa na ị na-esonyere anyị na Facebook ma chọọ ịbata na ya bụ ihe onyonyo ka ahụ iru gị ma ka itinyekwara ya ọnụ n'okwu, ịtụọ m request ka m bubata gị na ya bụ ihe onyonyo. Onye ọbụla na-ede request na Facebook gbaghara m n'ihi na anaghị m ahụ ihe ọbụla. Unu maka anyị si eme ya na ana m abịa na-agụpụta ụfọdụ n'ime ihe unu na-ede, mana nke a onwe ihe m na-ahụ, mana ama m na unu ga na-ekiri. Wee na-ekele mmadụ dịka Bintu ọ sị please talk to our people. A lot are misbehaving both home and abroad. Ọ sị na obi ya dị arọ, na obi ya na-agba ọbara n'ihi ka ndị be anyị si wee na-eme ụdị agwa ndị be anyị na-akpa. Ka anyị gakwa n'iru n'ige ya bụ ozi nke nwanne anyị nwoke, onye kwuru na ozi nke nwaanyị tụrụ bụ nnọọ obere n'ime ihe na-eme n'obodo Izombe. Ka anyị gaa n'iru. Bi n'ụlọ enweghị onye mmadụ, naanị ka nchekwa ndụ. Ama m ihe na-ahụ ebe a, ma ya fọziekwe ndị nke ọzọ na-enweghị ebe ha ga-agbapụ. Ọtụtụ ndị na-ebi n'ime ọhịa. Oke mgbe ha mechakwa ọrị ka ihe adịtụla mma, ha pụta, ndị ebube agụ bịa, onye ọbụla ha jidere ha kpụrụ ya pụọ. Ndị ka ha ga-agbagbuo ya nga ahụ, gbaa ya ọkụ. Ndị ka ha bụrụ pụọ enwebụ. Unu na-anụkwa? Onye ha bụrụ pụọ, ndị nke ha ga-agbagbuo ya. Onye ọbụla na-ekiri ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo, onwe onye mara ihe kpatara ya bụ ihe na-eme n'obodo Izombe, biko kpọọ n'ekwentị n'akara ekwentị a na-etinye ugbu a n'akara WhatsApp ka anyị mara ebe ya bụ mmiri si wee banye n'opi ụgbọgịrị. Ka anyị gaa n'iru. Onye hụrụ ha ruo na so nwanne ya nwaanyị ahụ gwara gị ihe mere ni, mana okwuchanwụ ha niile. And eziokwu ga-asị ka ihe mere ụdị ihe a ji eme, ma ndị mmadụ anaghị anụ ya. Enweghị ụjọ na-egbu egbu nke na enwere otu youth president bịara na WhatsApp group nye information si na ndị ebube agụ nọ juru n'ụzọ, onye ọbụla gacheni ya kpachara anya otu o si aga n'abalị. Onye ahụ ha sị na onye ahụ gwa were tọọchị gbawa nwa ya n'ihu ma ọ na-aga n'abalị ka ha mara na ọ ya. So the boy nye information na WhatsApp group ahụ si onye ọbụla kpachara anya otu o si aga that night. Mmadụ aga were that voice nye ndị ebube agụ eburu that boy ruo na onwebụ onye hụrụ ya. Logodi this thing wuo reason a ga-eji gide mmadụ. Oke ụmụnne ya achọgide police station niile ka a marakwa ego ole a ga-akwụ to release the boy, but enwebe ebe ahụrụ ya fọtụ ekwekwa okwu. That very day ha gidere the boy, agbagburu mmadụ abụọ, gbaa ha ọkụ. Enwere one old man ha hụrụ ka ọ nọ na sit out ya, atụmị egbe si ọ gbapụ ọsọ, ha ga-agbagbu ya. The man agbaghụzi ọsọ, ha jide ya, sọsọ ihe ka ha kọrọ ya. Unu a na-anụkwa ihe a na-akọ ebe a? Ihe a na-asị gbagbuo bụkwa ndụ mmadụ. Ndị ọha na eze ndị Igbo, kedu ihe na-eme? Unu a na-anụkwa ụdị ozi a? Unu a na-anụkwa ụdị ihe na-aga n'obodo Izombe n'ime steeti Imo? Ana m ajụ unu mgbe ọbụla ndị ọha na eze ndị Igbo sị egbucha ndị Igbo niile, kedụzi ndị unu ga-ebido zawa ọha na eze ha? Kedu nke bụ na ome Okeke, Okafọ na Okonkwo agbachi nkịtị? Ụbọchị ọ ga-eme na Okafọ onweghịkwa na onye ga-ekwu okwu. Ndị niile ọnụ na-eru n'okwu n'obodo Imo na steeti Imo n'ala Igbo, kedu ihe na-eme? Ọ na-orube mgbe a ga-ebido tinyewa ọnụ n'okwu a? Akwa ụdị ihe a bụ ihe na-eme na onwezi onye na-ahụta ndị Igbo, ka onwe onye ji okwu ndị Igbo kpọrọ ihe ọbụla n'obodo Naijiria ugbu a. Ọkwa ụdị ihe a na-eme bụ ihe kpatara na onweghị onye ji okwu ndị Igbo wee kpọrọ ihe ọbụla n'obodo Naijiria n'ugbu a. Onye Igbo kwuche okwu ewere ya ka onye nzuzu. Ka anyị gaa n'iru. Akụgide ya kwụọ ya ọrịa ndụ ozu ka mma. Enweghịzi na onye ga-anọ na-ara ndụ ịkpọga ụlọ ọgwụ. Onye ọbụla agbafusiala. Akụcha anya the man gbọtọrọ ebe ahụ ntị ha ala, ndị mmadụ apụtazi bịa kpọga ya ụlọ ọgwụ. Ihe a na-agabiga n'aka ndị ebube agụ nwanne ọ jụrụ ọka njọ. Enweghị m ọnụ m ga-eji kọọ ya, ịgwa gị eziokwu. Ihe na-eme ụfọdụ ndị youth a na-eche echiche iburu egbe. And ụdị ihe a mee ndị youth ga buru egbe, ọ ga-akakwa njọ.
so biko onye ọbụla ga-enyere anyị aka, onye ọbụla ma otu o si enyere anyị aka nyere anyị aka. Ndewo. Onye nke ahụ ekwuchala nke ya. Ndị Igbo, ọkwa ọbara ụmụ Igbo ka a na-akọ akụkọ ya. Ọbara ụmụ Igbo ka a na-akọ akụkọ ya, gbagbuo onye a, agba ya ọkụ, eme nke a. Unu na-echedi na onwe onye a na-abụ egbuo echi opuchi ome ka osisi pụta nnọọ kwụrụkwa otu o si wee kwụrụ tupu egbuo ya. Onye egbukwara nke ya agaala o. Ọkwa ndị kwesịrị imepe ala Igbo ka a na-egbuchi ha. Ọkwa ndị kwesịrị so mee ka ala Igbo dị mma ka a na-egbuchi ha. Ụmụnne m, kedu ihe na-emenụ? Kedu ihe na-eme na ịkwafu ọbara adịghịzi anyị ka ihe ọbụla? Kedu ihe na-emenụ? Ọ bụ ndị be anyị na-eme ihe ka ọ bụ ndị bịara abịa? Ihe nji wee maburu ala Igbo na mgbe mbụ bụ na ala Igbo na-asụ ihe ọjọọ nsọ. Ihe nji wee maburu ala Igbo na mgbe mbụ bụ na ịkwafu ọbara bụ arụ n'ala Igbo. Kedu ihe na-emezinụ? Ka anyị gerekwa ozi ọzọ. Na ihe na-ekwu ihe na-ekwu gbasara ihe mere n'Izombe. Nye ahụ bụ eziokwu. Ihe onye ahụ kọrọ bụ ihe mege n'ụzọ. Mana nke emege n'Izombe gọgọ ịbụ na nọ everyday ndị ebube agha na-abịa bụ ụlọ ndị mmadụ ọkụ na amapụrụ Izombe. Ha egbuola mmadụ abụọ. Na abụọ ahụ bụ ndị agba, ndị na-awụ osisi shi ọrụ na-alụ ọta. Ha gbara ha ọkụ. Ha batakwara ebe a na-akpa amapụrụ ebe ahụ ka ha gbagburu ofu onye ara na-akpa ha ahụ gbagbuo onye. Then nke ọzọ bụ na ụlọ ha bụrụ ọkụ bụ ụlọ itoolu ka ha bụrụ ọkụ na amapụrụ. Unu nụrụ nke a sị na mmadụ abụọ ha gburu n'ebe onye nke a kpọrọ aha bụ ndị na-awụ osisi. Kedu arụ ndị a niile a na-egbu kpara? Ọ ihe m na-ajụ, kedu arụ ha kpara? Ndị a niile a na-asị egburu onye nke a, agba onye nke ọkụ, agba ụlọ onye nke ọkụ, kedu arụ ha kpara? Ndị Igbo, ka anyị cheleta na echiche ụlọ bikonu, ka anyị chee na echiche dịka ụmụnne. A sị m na ụdị ihe a niile ndị mmadụ na-anụ maka ndị Igbo n'obodo Naijiria mere na onwe ezi onye na-eji okwu onye Igbo kpọrọ ihe ọbụla n'obodo Naijiria. Lekwa nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Kamgbe afọ abụọ gara aga ejere kpụrụ ya na mba Kenya kpụlata ya obodo Naijiria. E wee kpewe ikpe, kọt asịla gọọmenti etiti Naijiria tọpụ na onye a onwe ihe o mere, aka jidekwu ya. Ndị Igbo agbachikwa nkịtị. Mgbe anyị kwesịrị ikwu okwu ya ma nkwu okwu. Ndị Igbo agbachikwa nkịtị mee ka onwe ihe na-eme. Ndị niile Igbo ji biri agbachi nkịtị. Igbo politicians agbachi nkịtị. Ndị eze na ndị igwe niile nọ n'ala Igbo agbachi nkịtị. Ndị ọha na eze ndị Igbo agbachikwa nkịtị. Ụmụnne m, kedu ihe na-eme? Kedu ihe na-eme? Ụbọchị o mere Okeke ma onweghị onye kwuru okwu. Ọ ga-emekwa Okafọ ma mee Okonkwọ ma onweghị onye ga-ama. Ngwa lezienụ ndị Igbo nwere ebube. Lezienụ ihe utobo bụ Asarị Dọkụbọ jizi ya eme n'efere mba ụwa bụ ịntanetị. Ndị Igbo lezienụ ihe utobo dịka Asarị Dọkụbọ jizi a whole Igbo race eme n'ịntanetị. Asarị Dọkụbọ pụtazịa ọkparịcha ndị Igbo, ọgwazịa unu ka nna ya si wee ree nna unu. Onye ọbụla agbachikwa nkịtị. Ihe abụghị ụdị Igbo mma mgbe m na-eto eto. Ihe abụghị ụdị ndị Igbo mma mgbe m na-eto eto. Onwe ozi onye nwere ọnụ n'ala Igbo. Onwe ozi onye nwere ọnụ hey, ndị Igbo. Ndị Igbo. Lekwa ihe Asarị Dọkụbọ ọpụta na live video, o buru egbe tụtụrụ ndị Igbo.
ọkọcha ọgwa gị na onwe ihe ị ga-eme. Agha ka enwekwara mmadụ n'ala Igbo. Kedu ndị a niile a na-akpọ big men n'ala Igbo? Kedu ndị a niile nwere ọnụ n'ala Igbo? Ka anyị gere ihe Asari Dokubo kwuru, okwu ọ gwara ndị Igbo. Onye ọbụla agbachi nkịtị ka onwe ihe na-eme. Ka anyị gere ya. Ọ vidio mana aga m akpọrọ ya unu ka unu n'olu ya. You take your leprosy hand to write. You don't have respect for the people who fought your father. Is it every Calabar man that is a Calabar man? Do you know your roots? That you talk to me. You don't know that people own this Calabar. You are law-abiding. Igbos, I don't know them. I don't know where they come from. Because I know that if not for British intervention, I will still be selling them. Onwe unu nụrụ ebe ahụ na ndị Igbo na ọmaghị ndị ha bụ na ọmaghị ebe ha si. Na-ewepụ maka ndị Britain bịara zọpụta ndị Igbo na ya ka ga na-ere ndị Igbo taa. Asị m ndị Igbo oke nwekwere ndị Igbo oke nwekwere mmadụ. Igbo aka nwekwere mmadụ agbachi ndị a niile nkịtị ha na-ezuzugharị n'isi ndị Igbo. Lekwa ihe ndị Igbo na-agabiga n'Alaba. Lekwa ihe ụmụ Igbo na-agabiga na mba ụwa dị iche iche. Ka anyị gaa n'iru. Ka anyị nụrụ olu ya bụ Utoboro onye isi. The way my father sold them. Now look at you people in Igbo land. Look at how you are dying. Woto. You are talking. Akunu na anu ya. Look at how you are buying woto. Ome Okonkwo. Ma mmadụ ekwughị okwu ụbọchị oge eme Okeke na Okorie. Onwe onye ga-ama. Ndị Igbo oge erugo mgbe ọ ga-abụ ihe ọbụla metụtara onye Igbo ịhụ ya ịmara na ihe a metụtara gị. Echele na o ruo oge arụ. Echele na mgbe o rutere na be gị. Echela na mgbe o rutere na be gị. Ka anyị gaa n'iru. You will do video to sell that Elijah has run away. You don't see me? I don't run. Egbe ka ọ na-eji unu. You dey see me? Leave me alone. You don't see me? I don't run. On our head, no correct. Egbe ka ọ na-eji unu. On our head, no correct. The bill is on and they look for who go finish on. Look for now everywhere finish on. Unu nugodu ụdị okwu ofu onye na-amaghị ebe o si pụta ọ na-agwa a whole race, Igbo race. Ndị Igbo aka enwekwe mmadụ n'ala Igbo. Lekwa okwu ofu onye na-agwa a whole Igbo race. Ndị Igbo nwe professors, ndị Igbo nwere engineers, ndị Igbo nwe bankers, ndị Igbo nwere onwe ihe a na-enwe n'ụwa ndị Igbo enweghị. Kedu ihe na-emezinu ndị Igbo? Ka anyị gakwanụ n'iru. You take your leprosy hand to write. You don't have respect for the people who fought your father. Is it every Calabar man that is a Calabar man? Una na-anụkwa. Ụmụnne m, ana m anwụ ike m ka m tinyetụ ọchị n'iru m n'ihe onyonyo m na-eme ugbu a, mana ọ bụrụ maka iwe, ezigbo iwe nọ m n'obi. Ọ bụrụ maka iwe, ezigbo iwe nọ m n'obi. Ezigbo iwe na-asụ m ebe a.
anyị nwa bụ ndị Igbo, anyị emetogo onwe anyị karịa, anyị emebogo onwe anyị karịa, anyị akparịela onwe anyị karịa. A na-ahụtazi ndị Igbo ka ndị eji eme karikachọ, ndị eji eme ihe egwuregwu. O wee bụrụ maka gịnị? A sị onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kporo ahịhịa. Ọ bụrụ na ihe na-arụ bụ ụbọchị ọbụla ị pụtara ị na-akọ maka ezinụlọ gị, na-akọrọ ndị mmadụ maka ezinụlọ gị, na nwanne gị nwoke nke a na-eme gị nke a, nwanne gị nwaanyị nke a abụghị mmadụ, na mpa gị enweghị ihe eji eme, na mma gị enweghị ihe eji eme, onye ahụ ị na-akọrọ ihe ahụ niile kwa ụbọchị ọ ga-ezute ezinụlọ gị, ọ ga-akparị ezinụlọ gị n'ụdị ịtụghị anya. Ọ bụrụ na ị pụta ụbọchị ọbụla, ụbọchị niile, ihe ị na-arụ bụ ịkatọ ezinụlọ gị n'iru ndị ama, ịkatọ ụmụnne gị na nne gị na nna gị, ịkatọ ha n'iru ndị mmadụ, makwa ịkatọ ha n'iru ndị enyi gị. Ndị enyi gị ahụ ị na-agwa maka ndị ezinụlọ gị, na-agwa maka ajọ omume niile ezinụlọ gị na-eme. Ụbọchị ndị enyi gị ahụ ga-ezute ezinụlọ gị, ụdị mkparị ha ga-enye ezinụlọ gị, ị gaghị aghọta ebe o si pụta. Mkparị niile ndị Igbo na-enweta n'obodo Naijiria taa bụ maka ihe anyị ji aka anyị metere onwe anyị. Mkparị niile ndị Igbo na-enweta n'obodo Naijiria taa bụ maka ihe anyị ji aka anyị metere onwe anyị. Ndị Igbo ama mbịanwuzi bịakọ ọnụ, chee echiche, mepụta ihe, na-ebupụtaghị ya n'efere mba ụwa. Okwu amasị nwụziri nwanne na nwanne ha nọrọ n'ụlọ kpezie dịka ndị Igbo, na-ebupụtaghị ya n'efere mba ụwa. Mmadụ ama mmejọzi nwanne ya, ọkpọ ya n'ekwentị ma ọkwanụ jee ya na ya nọrọ ala kpezie, na ihe niile a ga-ebupụtazi ya n'efere mba ụwa. If you don't respect your family, your friends can never ever respect your family. Mgbe na-asị kedu ndị ahụ niile gụchara akwụkwọ gụwa isi, ndị bụ professors, ndị bụ doctors n'ala Igbo? Kedu ndị ahụ niile nọ na military, ma ndị nọ na obodo Naijiria, ma ndị nọ na mba ofesi, ndị ahụ niile nọ n'ezigbo ọkwa? Kedu ihe na-emenụ? Onye bịa nnọọ ọkparịa ndị Igbo, onye ọbụla gbachi nkịtị. Ya bụ mkparị nke ọ na-abụzi akparịcha egosizie gị egbe. Mgbe mbụ na-abụ akparịcha nnọọ n'ọnụ onye ọbụla nọrọ, mana nke ọ na-abụzi akparịchazịa gị, agwa gị ka esi ree nna gị, gwa gị ka esi zụọ nna gị, akparịchazịa gị, egosi gị egbe. Ihe ukwu na-abịakwanụ, ihe ukwu sokwa ụzọ abịa. Ihe ukwu sokwa ụzọ abịa. The same Asari Dokuba jere na Aso Rock si Tinubu na irelizi Nnamdi Kanu bụ irewọdụ gịnịwa ma nke o si sụọ ya. Ọ pụtazịa nke abụzi sọsọ ịkparị unu, na akparịcha unu, gwacha unu ka esi rempụ unu na mma unu, ka esi were unu tụọ mgbere mmadụ, egosizi unu egbe. Onwe onye na-ekwu okwu. Ndị Igbo ihe ukwu na-abịakwanụ. Ndị ji egbe eji n'ala Igbo, ndị ji egbe eji n'ala Igbo ha sizia na ụmụnne ha ka ha mma ị na-agbagbu na-amụ ụlọ ha ọkụ. Onye gbukwara nwanne ya abụghị na odogwu. Onye gburu nwanne ya abụghị odogwu. Dike anaghị eke ike n'ụlọ. Ihe eji mara dike bụ dike pụọ na mba jee ike ikechi ike ịbata n'ụlọ, chekwa ụlọ gị, chekwa obodo gị. Kedu ka ị esi akpọ onwe gị dike ọ wee bụrụ na ahụ ụmụnne gị ka ị na-akpa ya bụ ike? Ịkpọrọ onwe gị dike ọ bụrụ na ahụ ụmụnne gị ka ị na-akpa ya bụ ike? Ka ezi uru ọ ga-abara gị.
ndị na-achị Imo steeti bido na gọvanọ Hope Uzodimma, asị m ka njụ unu ajụjụ a, ma ndị local gọọmenti chairman niile enwere na Imo steeti, ọ bụrụ na aka chịburu ndị niile chịburu steeti Imo, ọ bụrụ na ndị niile chịburu steeti Imo ji ụdị aka unu ji achị ya ugbu a wee chịa steeti Imo, aka enwe ndị bụ ndị steeti Imo unu ga-achị ugbu a unu batara. Ọ bụrụ na ndị niile chịrị steeti Imo, makwanụ ka isi ndị niile chịrị ala Igbo, nke a na-ejeziri politicians ala Igbo niile. Ọ bụrụ na ndị niile chịrị ala Igbo tupu o ruo unu aka ji ụdị aka ihe gbasara ọnọdụ nchekwa ala Igbo wee chi ala Igbo, aka enwe ndị bụ ndị Igbo, mmadụ ole ka afọdụ ndụ taa unu na-achị? Unu mana ọ na-abụ nkwu ebe a anaghị m akpa oke. Ụmụnna anyị ndị na-eme ihe Biafra, ụfọdụ anọkatazie ọ bụrụzia ịlụso onwe ha ọgụ, ọ bụrụzia apụta online every day na na-abụgharị onwe unu ike n'iru akwụkwọ efere mba ụwa. Ndị ụwa na-ekiri unu ọ na-abụgharị onwe unu ike. Ma ndị na-eme ihe One Nigeria, ihe unu mara bụ isogharị politicians n'ike. Onwe onye ọbụla na-echetezi ihe a ga-eme, kedu ihe bụ the next thing a ga-eme ka ala Igbo dị mma. Ihe onye ọbụla na-achọ bụ nke ga-aba na akpa nke na ebe ọ ga-anọ wee zọgide nwanne ya, makwa n'ebe ọ ga-anọ wee lụso nwanne ya ọgụ, ma ebe ya na nwanne ya ga-anọ wekọọ ọnụ. Kedu ka anyị si rute n'ebe a ndị Igbo? Ọ dị mma, ogologo okwu adị mma n'ụka mgbede. Ya bụ ihe emume achọghị m ka o tee aka. Aga m adọrọ ya bụ kọtin dochie ebe a, n'ihi na nkwue ka o si dị m, enwere m ike ikwute nke a ga-asị ọ ga-abụ nkwucha onye nwe nsogbu. Mana ka o si na-adị, ihe m na-ekwu bụ ụmụ Igbo, ma ndị ihe ọbụla ị na-arụ polisi, ị na-arụ amị, ị na-arụ ebube agụ, ị na-arụ ESN, ị na-arụ ihe ọbụla ị bụ, ọ wee bụrụ na egbe nọ gị n'aka, biko unu ka anyị echeta na ihe kacha mkpa n'ime ndụ anyị bụ ọbara Igbo. Ọbara Igbo ahụ nọ gị n'ahụ bụ ihe kacha mkpa n'ime ndụ gị, ọkwa ihe kacha m mkpa. Ọ ihe mere na na onye a na-eme ihe Biafra adị m akpọ ya onye iro m, na onye a na-eme ihe Naijiria adị m akpọ ya onye iro m, na onye a na-eje ụka adị m akpọ ya onye iro m, ma na onye a na-eme ọdịnala. Onye bụ nwanne m bụ onye Igbo. Onye ọbụla na-anụ asụsụ a na-asụ, ọ bụrụ ha na ihe ị na-eche, ọ bụrụ ha na ọchịchị obi gị bụ ka ala Igbo dị mma, nwanne m ka ị bụ. Ndị Igbo, orugonu mgbe anyị ga-akwụsị ịkparị onwe anyị n'efere mba ụwa. Onye pụta n'efere mba ụwa ya mara na ụwa na-ekiri ya. A sị na iru a na-ekiri ekiri adịghị mma ikpo ntụ. Onye pụta n'efere mba ụwa ya mara na ihe ọbụla ị na-eme na ndị ụwa na-ekiri gị. Ihe mere nwanne gị taa bụ ihe ga-adịtamin ka onye ama ga-esi etrit gị na nwanne gị echi. Anyị na-akọmplen, ndị jegoro mba ofesi na-akọmplen na ndị ọcha, ka ndị ọcha si eme ha na mba dị iche iche, mba ụwa dị iche iche, na ọ dịghị ha mma n'obi. Mana kedu ihe kpatara ya? Maka ndị ọcha ahụ na-ahụkwa ka gọọmenti obodo gị si eme gị. Onye gọọmenti obodo ya na-eteki nho care of, ọ bụrụzia na onye ọcha ijere je na bie eteki care of you ka ị ga-enwe ọnụ ịkọmplen. Ọ na-ahụ ka gọọmenti obodo gị si eme gị. Ọkwa the same way ndị Naijiria, ndị mpaghara Naijiria dị iche iche sikwa ahụ ka anyị nwa bụ ndị Igbo si eme onwe anyị, ka anyị si agwọta onwe anyị, ka anyị si eto onwe anyị unyi. Gị na nwanne gị kpochazie ntụ ekwesịrị ikpo n'ụlọ, unu eburu ya pụta n'efere mba ụwa, unu kpochazie ya bụ ntụ, unu achọ ka ndị Naijiria na-ahụtakwa unu ka eze. Ọkụ ya?
ndị Igbo orugo mgbe anyị ga-eme ihe orugo mgbe onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo ga-echebere onwe ya echiche. Ọ abịa na nke ndị dibịa a na-ama aka onye ka nwa ọgwụ onye arụsị nke ka arụ ọrụ. Ọ bụghịkwa otu a ka mma esi eme omenala Igbo. Ọ bụghị otu a ka mma esi eme omenala Igbo. Omenala Igbo mma abụghị maka ịma aka. Omenala Igbo mma abụghị maka ịma onye kacha nwee oke ọgwụ. Omenala Igbo mma bụ ka mmadụ na chi esi akpa nkata. Anyị etego onwe anyị unyi n'iru too much n'obodo Nigeria. Ka ọ abịazie na ndị pastọ. Abịazie na ndị pastọ. Ejide ma ọkwanụ emexpose pastọ 10 n'obodo Nigeria ndị na-eme magomago n'ihe ha na-eme. Ejide pastọ 10, 8 n'ime ha ga-abụ ndị Igbo. Maka gịnị? Maka gịnị? Ọ dị mma, aga m adọrọ ya bụ okwu wee bịa n'isi njedebe ebe a. Unu niile bụ ndị sonyere m na ya bụ ihe emume, ana m ekele unu. Asị m unu daalụnụ rienne. Ekele m mmadụ dịka Fortune Marabo, onye na-ekiri anyị na YouTube. Asị gị daalụkwa nwanne m, daalụ, ekele gị. Mmadụ dịka Bintu, o dere ọtụtụ ihe na YouTube, mana ọ bụghị ha ncha ka m ga-agụpụtanwu. Ekele m gị. Ndị niile na-ekiri anyị na Facebook, asị m unu bikonu, unu eweli iwe. Anaghị m ahụ onye ọbụla. Ihe m na-ahụ n'iru ebe a bụ 0 na onweghị dị onye na-ekiri m ekiri, mana ama m na ọ dị possible na nọ live for almost 1 hour onwebe onye na-ekiri m. Ma comment adị m ahụkwa comment. Mana ana m asị unu daalụnụ maka iwepụta oge unu na ohere unu ịbịa sonye m na ya bụ ihe emume, ya bụ ihe mkparịta ụka nke m si ka anyị bịa na mgbede a bịa tinye uche ka anyị mara ihe na-eme anyị nwa bụ ndị Igbo. Ndị Igbo bikonu, ana m arịọ ya ka arịrịọ. Karịsịa ndị bụ egbe n'ala Igbo, bikonu, nke ọbụla ị na-arụ, mara ama na ọbara ụmụnne gị, ọbara na-esi isi, ọbara ụmụnne gị, ọbara a na-akwafu n'ala Igbo, ọ ga-ajụkwa ajụjụ o. Ọbara niile a na-akwafu n'ala Igbo, ọ ga-abịakwa ọgụ. Ọ dị mma ụmụnne m, echefula na ebe nsi ewetara gị ozi a, ebe nsi ewetara gị ya bụ ihe mkparịta ụka bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ụmụnne m, wee na-asị unu ka emesịanụ. Nigeria ife kwulu o mewego Igbo na-agba mbọ ka nkwuo n'okwu mbọ ka anyị ji aga ife eji mara Igbo bụ donu. Anyị ga-agba n'ọgụ ma nwụọ na mmanụ ha wee ndị Nigeria ife kwulu emewego. Anyị agaghị ya gọọmenti ọkwa ndị gọọmenti bido anyị agaghị ya ndị isi aba n'oto.